Hello my people, so today is the first day of Afịa-Ọlụ Nnewi 2023 and Nze Tobe Osigwe is calling upon his ancestors, his G and the deities in Nnewi to come and make his own Afịa-Ọlụ Xtra a successful one. This was how he called upon them, prayed to them and asked them to make it all a success. So watch and learn and see how Igbo people, or one of the ways Igbo people call upon their ancestors and their chi and their deities. Daha afọ ya ekene agbana nọ Nnewi ekene mmụọ na-ese nchile ọzọ ekene edo Nnewi ekene Eliutu ili ekene eze mewi ezedo oge ekene ani wi me yi ekene ogwu ama obia be nna m ekene ana mkpa ọka ekene ndị niile mere odogwu na eze ọ bụ ndị niile mere odogwu na mkpa ọka ndị niile bụrụ ọfọ n'ụzọ kwụ ọtọ ekene na-asị unu daalụnụ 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 oge elukwena a sị na agha kara aka ahụ eli nwa ngwụrụ otu ene ji wee gọwa wee na-ekpe maka ụbọchị taa olukwena wee na-asị unu ihu mmụọ ohu mmadụ ndị nna anyị na-emeli ife ndị anaba anyị na-emeli ife ndị ana eze ọbụ na-emeli ife ndị ana Nnewi na-emeli ife nsị unu bịanụ nekwanụ nzu n'ihu na-aba nzu aha abụ unyi nsị na aka na-ama nzu aha amụ unyi n'oge elugokwu a sị na-ejewe ejewe aka alaeze anaba aka alaeze anyị gwara ụnụ mgbe mbụ na mbido ọkwụrụ kpọrọ anyị oku ọha anyị kpọrọ onwe anyị maka agwa m ha na ife a ha na-emekwa ife a ha na-emekwa na ọnụ anyị kpọrọ onwe anyị ha na-awa n'ikpe anyị ama ha ndị niile na-agba anyị mgba wee sị mana ọnụ ha anyị kpọrọ onwe anyị ọ na ije a na-eje na mmụọ kpọrọ na onye ọna na-agba ezi ikolo mmụọ onye ọna na-agba ije anyị na-eje ka ọdịnala ghara enwu ọdịnala be anyị ghara enwu na onye ọna na-agba ya mgba ndị kpọrọ anyị oku ka ha na-emegono ka ha na-agba mgba nsị ndị agha afụ anya anyị na-ekene unu na-asị na ife afụrọ n'ikpu Nnewi afịa na nke nwunye ọbụla alụ mgbe gboo na onwe kunsi agodo onwe kunsi ekpe ọkwụ nye ka anyị na-atara anyị ime ka anyị wee solu na-esonye n'ụzọ ndị nna anyị fa anyị wee na-asị unu nekwenu nzu tụọnụ nzu na-eke tụọnụ n'oye tụọnụ na afọ tụọnụ na nkwọ afịa na ụbọchị na-anọghị Igbo wee sị na anyị achake na Afịa-Ọlụ anyị na-achọ ibido na ọ ya ebutela anyị ife ifele a sị na ọ ya ebute ife m na-ekwuye ọta bụrụ izizi mbụ wee na-asị na ndị be anyị na-eje mba ndị ọzọ dị iche iche ha na-eme ife ụfọdụ na-eje ịzụ afịa ụfọdụ na-eje ịgụ akwụkwọ ụfọdụ na-eje inwe aṅụrị wee sị na ndị mmadụ bịawa oge be anyị oge Afịa-Ọlụ ka ha bịa nwa aṅụrị na ọha ife ọjọọ sị na ọ bụrụ ife ọjọọ wee sị na Afịa-Ọlụ dị isi ya na ọ ya ebupụta anyị sị na ọ ya ebupụta na Nnewi sị na ọ ya ebupụta na eze ọbụọ sị na ọ ya ebupụta na mkpa ọka nsị na ndị na-abịa ya enwe aṅụrị na ha ya ama na ha abịalụ be ndụ na ha ọbụrụ ọnwụ ka ha bịalụ nsị na ha ya abịa n'udo na n'udo ọ na mmadụ 10 bịalụ from mba dị iche iche dị isi sị na next na ọ ya wụ mmadụ 100 maka n'ihu ka ya ada aga na-achị azụ adịghọ na ya wee sị na ha ya abịa bịata ife anyị wa anọkwa be ha anyị ya anọtakwa ife nọ mmetụ ka egbe ji egbu ọhịa wee sị na Amaka ya emela anyị wa nsị na Amaka ya emela anyị nsị na Amaka ya emela anyị nsị na Afịa-Ọlụ anyị ebutela anyị ife nsị na ọ ebutela anyị ife idikenekwe ọbịa ekene ọta ekene
eze ọbụ ekene, eze ubi ekene, dimakụm ekene, eze nwa ekene, eze okwulu ekene, osu igwe ekene, elochukwu ekene. Anyị adịchala onye ọ na mma, anyị adọla anyị mma. Nsị na ife anyị na-emewe ọmụmụ na anyị enwe ọmụmụ na anyị kwuru na nkwudola uke ọgụ anyị buwere ibu ọha ana anyị na-ebie since morning na ego na-abata ọ na-apụkwa, mana agwara m na ife agwụ ka a na-eme na ife agwụ ya ada atụ ka nkwụ onye eju eju, mana ife niile aha anyị eme gbado ha nche niile. Wee sị na ọmụmụ ka anyị enwe na nkwudola uke ọgụ, nsị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị na ọnya ife anyị eme. Nsị na Afịa-Ọlụ anyị emepe Nnewi, ọ ya eme Nnewi, ọ ya emepe Nnewi. Nsị na ụdara wee ebe a na-enwe aṅụrị, ekwu nnukwu ụdara na mkpa ọka na eze ọbụ ala, ọ ya wee ebe anyị ede eme aṅụrị. A sị ha na Nnewi ya wụ the media capital of an Igbo, wee kwuo na eze ọbụ ya wụ the headquarter of it. Ife nkwuru n'otu anyị kwuru ka ọ ya adọ. Wee sị na ọmụmụ ị ga-adị akpọtara anyị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị, ị ga-akpọtara anyị ndị isi dị mma, ndị si isi dị mma, ọ bụrụ ndị na-emebi obodo, ndị na-emepe obodo ka anyị na-ekwu okwu ya, ndị ya alụla anyị indọstrị, ndị ya alụla anyị ife niile n'idi ka eji wee mepe obodo na ọnya ife anyị na-ekwu okwu ya. Nsị na otu anyị kwuru ka ọ ya adọ. Nsị na osisi bara ụba n'ọfịa mana ọ nabata ọrara onwe. Ọha na-ekwe. Nsị na anyị adụ ka ọra, anyị adụ ka ọra, anyị adụ ka ọra na ndị na-eme ife anyị na-eme ka nkụ, na onye ọ na-akpọrọ oku abụrụ sọnye ka a na-akpọ oku, onye ọ na-enye onyinye amala abụrụ sọsọ nye ka a na-emegono, a na-enye onyinye amala. Na ndị be anyị si egono ka a mụrụ dike na mba ka a na-ama ọdịke na mba ọzọ. Onye enyeghị ịgba mbọ jisi ike na nke enyere ka iji wee megono wee mepụta ife. Anyị wee kwu na onyinye amala ahụ enyela anya na anyị eji wee mepụta ife. Wee sị na ọ ya adụ ka ọha na osisi bara ụba mana ọha batagono omegono ọrala onwe. Wee sị n'otu a ka ọ ya adụ na anyị adụ ka ọra, anyị adụ ka ọra. Ụbala ka anyị na-ekwu, ụbala ikenga, si n'otu anyị kwuru ka ọ ya adụ. Nsị na ọjị ugo ka m ji, na ọjị ugo na-agba iche na nkata ọjị. Nsị na anyị agba iche, anyị adị iche, anyị adị iche. Nsị na ọjị ugo adị ezo ezo. Mfu ka m si wee wepụta ọdị iche na ọjị niile dị nke na ọjị nkịtị ọ bụrụ elu. Nsị na anyị adụ ka ọjị ugo, ugo gbuzuo ọchake. Nsị na Nnewi achakego, nsị na ana eze ọbụ achakego, nsị na ana mkpa ọka imegogolo na ọchakego, na anyị adụ ka ọjị ugo. Ekwu mie a sị ha na m aya apụ obodo oyibo, na mụ nwere ego m ejipụ obodo oyibo na anyị megolo na m aya apụ. Efe ahụ ndị ọzọ na-achọ n'obodo oyibo na ọ ya adụba anyị, ndị ọzọ a na-abịagono a na-abịa abịa. Ọ ife anyị kwuru. Mmadụ niile anyị eje anyị apụ na-apụwago, anyị enwe ndị ya nọ n'ụlọ. Wee sị na ndị ya nọ n'ụlọ na ife ahụ ndị ọzọ na-apụ pukwuo outside na ọ ya emetukwa ha n'ụlọ. Wee sị na ọjị ugo ka m ji wee na-akpọkụ nkwụ mmụọ niile. Nsị unu bịanụ na ọjị ugo a ka m ji wee na-ekpe ekpere n'isi m, n'isi ụmụ nwanne m niile. Ọkwa onye lụọ lie, a sị na anyị alụ ana anyị eli. Oke nke anyị elu anyị aka, ọ ya elu anyị aka na eke, ọ ya elu anyị n'oyi, ọ ya elu anyị na afọ, ọ ya elu anyị na nkwọ. Nsị na ọlịa ya eme ka anyị nwee bedị n'ụlọ ọgwụ, ya elu anyị ahụ. Ekwughị na ya arịa ọrịa, mana anyị nwee obere ọgwụ anyị adịkwa mma, anyị ṅụọ mmiri anyị adịkwa mma. Ọ wụrụ nri ka anyị liri anyị emegono anyị adị mma, ọ wụrụ ụla ka anyị lahụrụ anyị emegono anyị adị mma. N'ọnya ife anyị na-ekwu, ahụike ya awara anyị ọjị. Ọha obere ego anyị nwere ndị ụlọ ọgwụ anakọrọ anyị ya. Nsị na ọ ya wuo oke anyị. Nsị na anyị ya adụ ka ọjị ugo, anyị adụ ka ọjị ugo. Ekwu na ana Nnewi ya wụ center of attraction. Nsị na ana eze ọbụ ya nọ n'isi ya, na ana eze ọbụ ya nọ n'isi ya nọ ife anyị na-ekwu. Anyị wepụ n'otu anyị dụrụ ya ka ọ ya adọ n'ọhụ otu a n'ụkwụ ụfọdụ n'ohi. Bishop Afụkwongo go na nwanne onye ife anyị na-ekwu
wee sị na ọ ya dola anyị mma na eke, dola anyị mma na ohie, dola anyị mma na afọ, dola anyị mma na nkwọ. Amaka meela anyị. Ndị nọ n'ilo awa ọkwụ m ụlọ oke, ọ na oke m dị n'ilo, oke anyị dị n'ilo ya bịa ya lụọ anyị nso. Ngwe m nkọkpa ahụ ndị agha afọ anya mmụọ niile, mmụọ na-ese nchile ọzọ, mmụọ debe nna mfa, ndị nna mfa, ndị melụ dibịa, ndị sụrụ ọfọ ụzọ kwụ ọtọ, ọkwa ike nga ka m ji ile ọma ka m na-ekpe wee na-ayọ na ife anyị kwadoro Afịa-Ọlụ Xtra anyị na-akwado. Anyị si na anyị na-adịla Afịa-Ọlụ Xtra, anyị na-agbanyere ya ọkpa ka o nwee mụọ push. Ife anyị na-ayọ ka ọ gazie, ka ọ gazie. A sị na ọ ya ebutela anyị ifele. Ama na challenges ya dị n'ife ọ na nwoke na-eme ya enwe challenges, mana ife anyị na-ayọ the challenges ka i wee nye anyị ume ka anyị wee gafee ihe. Ekpere anyị wụ na 5 years 10 years from now na ndị mmadụ ya esi obodo oyibo wee bịa, Nekwonik o si Lagos wee bịa, ya na nwunye abụrụ onye Naijiria wee na-afụ awa culture. Ọ ha eziokwu, ekwuru m ya, o nwebụrụ onye chọrọ isi Canada wee bịa, mana o ruo Lagos akụkọ ya ụjọ na ahụ, egwu gbaratara n'Igbo towe. Ife anyị na-ekpe ekpere ọdọ ogbi udo ya dị n'ala Igbo, ka ndị mmadụ kwesịrị ịbịa n'ife anyị na-eme ghara iji nwee excuse ha ga-eji wee sị na ha ya eji wee megolo wee bịa. Ọdọ ogbi ka m na-ayọ, udo ka m na-ayọ n'ala Igbo, udo ka m na-ayọ n'ala Nnewi. Mmụọ ndị be anyị ji wee chekwa be ha mgbe gboo ka m na-ayọ, si unu bịanụ ka uru mee ka na be anyị jụọ oyi ya adụzi n'ọkụ. Nọọ ike nga ka m ji wee na-ayọ. Ekwere m ụlọ ụkwa ndị mmiri wee sị unu na unu ma Afịa-Ọlụ ọ gacha mmiri emebighị ife na mma enye unu nke ọ kpachara acha. Mana nke a ka m jigodo wee na-ekpe ikpe ile ọma Afịa-Ọlụ a na-ebido, sị na ya achọghị akụkọ ọjọọ ọbụla, anyị achọghị akụkọ ọjọọ ọbụla, anyị achọghị akụkọ ọjọọ ọbụla. Anyị enweghị ike eji akpọ polisi, anyị enweghị ike eji ekpe ikpe, anyị enweghị ike eji aka ọnụ. Okwu ọjọọ ọbụla ife ọ naghị ebuto na ife a na-eme anyị aga doonu ụnụ bịanyụọ ya, bịanyụọ ya. Ike nga ka m ji wee na-ayọ ụnụ, ya na ọjị ya m ji n'aka, n'ọnya ka m ji wee na-ayọ nsị ka a bịanyụsie ya, ka a bịanyụsie ya. Ife anyị chọrọ nwe aṅụrị, Afịa-Ọlụ oge aṅụrị, onweghị ife ọzọ anyị chọrọ. Aṅụrị, ndị na-abịa abịa nwa aṅụrị, ndị nọ n'ụlọ enwe aṅụrị, si n'ọnya wụ ife m na-ayọ. Si nekwa ike nga ka m ji wee na-emegono wee na-akpọku unu wee na-asị unu bịa eze ọbụọ ekwenu ji ya eji wee sili unu ite ka anyị na unu wee rikọ ka anyị wee gwụ na ya ebidogo Afịa-Ọlụ. Ọhụkwọ ji ọfụ ka anyị dere ya, ya eliwe bụ ji ọfụ. Ite ka anyị na-esili unu, alịọ ka anyị na-alị unu, ka ife anyị na-emegazie ọhịa. Nsị na nkwụ ọkụ ka eji ekwu okwu ike, nkwụ ọkụ ka eji adọ a n'aka na ntị. Wee sị ya na jụọla anyị oyi, jụọrụ ndị na-abịa oyi, n'onye ka anyị na-ekwu. Ndị nna anyị fa bịanụ, ụmụ ama enweghị ume, enweghị m ike, bịanụ donu. Si na akwụkwọ ọkụ a ka m ji adọ a n'aka na ntị, si unu bịanụ nye nna anyị aka, gbado nna anyị ụkwụ ka ọ gazie ọmụmụ. Si bịa nyere anyị aka ka ọ gazie, na onweghị ife ọzọ anyị na-ekwu, n'ihu ka anyị na-ekwu, na ndaghachi azụ adịghọkwa elu. Ewekwa n'ihu. Next year na-emela anyị ọkọ ka anyị ji wee, a sị n'otu aka ha nwaanyị ka ọ na-atụkwasị dị at least